onye amaghị n'elu ụwa ihe hụtara ya atọ ihe onye amaghị n'elu ụwa ihe hụtara ya atọ ihe onye amaghị n'elu ụwa ihe hụtara ya atọ ihe mmadụ amaghị n'elu ụwa ihe hụtara ya atọ Honorable Cassidy Ejukwu Onyenze mba ama onye ukwu Oji former President General Chairman ndị Osezachi nke Ụmụndụba dedem olume ekele gị yo ụmụ Igbo ebe ọ bụla ịnọ ka ntị nụrụ olu mo Reggae Messiah ọ bụ m na-ekwu n'egwu nwa ndị Ụmụndụba ọ bụ m na-ekwu n'egwu nna m gwara nne m gwere kwere ha na-agba ebirile o abụrụ ọdụ ha gara aga ọ bụkwa n'oru mụ na na ndị ka ị na-agụrụ m egwu amụrụ m n'oru egwu niile hụrụ nke m ude netiri gị amụtara m ha n'oru His Royal Highness Eze Chukwuemeka Stephen Ugochukwu Aṅụsọnwụ Eze ahụrụkwe nke atọ nke ndị Ụmụndụba akwado dịka ọgụ Chairman Ụmụndụba Traditional Council Eze na-achị obodo olu m ekele gị o ọwụ nwa gị nwoke Reggae Messiah na-ekele biko chiri anyị gaba n'iru